Ya ka e were mmemme ụdị asọmpi maka ndị nọrọ Igbo n'asụsụ Igbo na ala Igbo niile. Ka e were mara na asụsụ Igbo ọ ga-ekwetakwa oke ruru ya na mmepụta onyonyo na Naịjirịa. Anyị na-akpọkuzi ndị gọọmenti niile dị n'ala Igbo na ndị Igbo hụrụ ala nna ha n'anya ahapụta ka dike kwado asụsụ Igbo na mbọ ọ na-ahụ ịzọpụta asụsụ Igbo. Anyị na-asụ ndị otu sụwapụ Igbo ya unu ike agwụla unu na-agba na ndịda mkpụrụ enyi ike. Ekelekwa m ụlọ ọzọ ndị Igbo ekwu n'ọdụ ji ihe abụọ ndị ezo na-esịrị sọmanya ahụ ihe ụlọ onye isi na-ebita. Ihe kwuru ebe a bụ ike gwụrụ na ụmụ ụnụ na-agba na amịta mkpụrụ sie n'ike. Akwụkwọ nke a dị ibe na-abụ emesịa emere m ya iri ọdụ ewere esịa ndị chọrọ nọ maka ha ga-etinye. Ndị akọrọ ya bụ ọrụ Chineke jiri otu nsụwapụ Igbo rụrụ asụsụ Igbo. Ọrụ Chineke jidoro maka na Chineke na-eme onye nwere ike ime ife ọnọdụ Chineke ekpere ụlọ agụrụ iji ebe na ọrụ Chineke acha ọ ga-ebịa ọkụkọ ịbata ụlọ akarịa ofu anwụnta agha abalị ịtọ gara aga taapụ ekwe a malaria bịa ndị na-ere ụlọ ebe ọ sọkọrọ ụfọdụ ọ mara na malaria na-emetụ bishọp